Eji m opu Nsụka taa dị n'ọkwa opi Nsụka ka ọ bụ opi Nsụka ebe a na-eme ihe siri ike bụ na opi Nsụka Igbo bụ Igbo na unu anụgokwa ya unu mee ka soro udo ka ozi a luo ya ka na ọ sị na ebe ọgwụ dị ile anyị nọ n'opi Nsụka gedegede ebe a na-eme ife siri ike ebe a na-eme ife kara aka mana ọ bụrụ ọkwa ọgwụ ka anyị jere ịgwọta na ọkwa nwaanyị ka anyị jere ịnụta anyị jere ịnụtara nwaanyị ị mara a na-ekwu ife ọgwụ e wee ụfọdụ anaghị aghọta anyị kwuo okwu ọgwụ redis ụfọdụ agbaba ọsọ ma onye gị na ya ga-emekọ biznes ọ tụba gị ụjọ na ị na-agwọ ọgwụ mana amara na ọgwụ dị nsọ ọ bụrụ mmadụ niile na-emetụ ọgwụ aka ịghọtago ọ bụrụ mmadụ niile na-agwọ ọgwụ owe onye a ga-agwọchala ọgwụ sef o metụ ya aka o mebie owe ndị ọgwụ na-adọrọ n'akarafa ịghọtago so mana owelo nwaanyị ka anyị bịara ịnụta n'opi Nsụka o were one of our brother nọtalụ from Dubai wee bịakọrọ anyị na o nwere tomatoes ya fụrụ na opi Nsụka thank you ya bụ na anyị gbasoro ihe na anyị wejebe anyị jebute ya na ọdịla ofele ya na anyị na-afa akwadobe n'opi Nsụka ka anyị nọ ife a anyị ekene unu Egbewe Igbo all my fans I greet you biko na unu soro anyị unu sọpọtụ ọ na anyị ka anyị nụta na ya bụ nwata nwaanyị biko na ekene m unu